Today we'll be doing prepositions in Igbo, so stay tuned. Okay. Prepositions or mbuzo. Mbuzo. Okay. So we'll start with words like, I'm going to use this, okay? How okuchi. Okuchi. Okay? Okuchi dị n'elu iko. Okuchi dị n'elu iko. Okay? Okuchi a dị n'okpuru iko. Okuchi dị n'okpuru iko. Okpuru iko. N'elu iko. N'elu iko. Okay? Okuchi a dị n'ime iko. Okuchi dị n'ime iko. Okay? Okuchi dị n'ime iko. Yeah. Okuchi dị n'akụkụ iko. Okuchi dị n'akụkụ iko. Okay? N'akụkụ iko. Okay? Aka. Aka. Aka m dị gburugburu iko. Aka m dị gburugburu iko. Okay? Yeah, around. Gburugburu iko. Alright? Aka m dị n'elu iko. Aka m dị n'elu iko. N'elu iko. N'elu. Okay? Aka m dị n'okpuru iko. N'okpuru iko. Aka m dị n'okpuru iko. Okay? Aka m dị n'ime iko. Aka m dị n'ime iko. Aka m dị n'ime iko. Okay? N'elu. N'okpuru. Aka m dị n'akụkụ iko. Aka m dị n'akụkụ iko. Akụkụ. N'akụkụ. Okay? N'akụkụ. Yeah. Aka m dị gburugburu iko. Gburugburu. Aka m dị gburugburu iko. Okay? Right? So sometimes you will hear, so obviously you know n'elu means on top. Okay? Sometimes you will hear n'ala. N'ala just means down. Down. N'ala. Okay? But I'm sure you worked out okpuru meant under. Okay? While n'ala is down. N'elu, up or on top. N'elu, it's up or on top. N'elu. N'ala, down. N'okpuru, under. N'okpuru. Gburugburu, around. N'akụkụ, beside. N'akụkụ, beside. Okay? Okuchi dị n'ihu iko. N'ihu iko. Okuchi dị n'ihu iko. Okuchi dị n'ihu iko.
Yeah? What does that mean? In front of, yeah. Okwuchi dị n'azụ iko. Okwuchi dị n'azụ iko. Okwuchi dị n'azụ iko. The cover is behind the cup. Okwuchi, iko. Okwuchi, iko. Your turn. Okay? Dere me in a comment where this one is, okay? The position. Dere me in a comment. Write it in the comments. Yeah? Okay. Kadi. Kadi. Na asụkwa Igbo.